Eziokwu na-agba ka ọnwa, ihe agbakwa n'aka anaghị eji enyo ele ya. Ihe agba n'aka adịghị eji enyo ele ya. Eziokwu na afọ ime wụ ofu. Eziokwu na afọ ime gbara obi. Eziokwu na afọ ime bụ ofu ka ha bụ. Afọ ime ihe ọsọkwa gị kee ya, kegide ya kegide ya kido, otu ehi ọ ga-apụtara n'ihi a ga-amụ ya amụ. Itegodi ime ahụ ete, otu ehi ọ ga-apụtakwa ihe na itere ime. Ya wụ na eziokwu adịghị ekpuchidi ya ihe, afọ ime adịghị ekpuchidi ya ihe. Eziokwu ikpuchidegodi ya ihe taa, otu ụbọchị eziokwu ga-abụlitekwe. Otu ụbọchị eziokwu ga-abụlite, gbaa ka ọnwa gbaa. Anyị na-ekwule, a na-adọla aka na ntị. Oke ite oke ite oke ite oke ite, ogo ọgwụ ego taa ji arịgo elu. Eche m na ndị nna anyị ha mbụ mere ihe ọtụtụ ụmụ okorobịa n'ụbọchị taa mege. Ụmụ okorobịa na-atazi anụ ugbu a, ọbara na-agba ha n'eze. Ọgbọkọ ugbu a jizi ọbara akwụ aka. Ụfọdụ be ha sị gị na onwe mmadụ na-ewe. Nwa dibịa ekwuola okwu tụkwa ji eze. Ịchọgị onye ga-agwaghị nke bụ eziokwu. Echekwa na onye ga-agwaghị nke bụ eziokwu onye maara ihe. A sị na ajụọ ihe dị n'elu asị jụọ ya enwe, ajụọkwa ihe dị n'ime ala asị jụọ ya ewi. Ịchọrọ ịma ihe gbasatara ahụike, ị ga-ajụ likita nọ n'ụlọ ọgwụ. Dọkịta bụ onye ị ga-ajụ ya. Gị chọkwa ịmata ihe gbasatara ụlọ akwụkwọ, ị ga-ajụ onye nkụzi. Gị chọrọ ịmata ihe gbasatara ụlọ ụka, ị ga-ajụ ụkọchukwu. Gị chọrọ ịmatakwa ihe gbasatara ụlọ ahịa, ị ga-ajụ ya ndị na-azụ ahịa maọbụ ndị na-atụ mgbere ahịa ka ị ga-ajụ ihe ndị a niile. Gịnị bụ isiokwu m? Nwa amadi a bụ mmiri enwe ilo bụ onye dibịa. Gee ntị ka ịnụ ihe o kwuru gbasatara ọgwụ ego. Ọtụtụ ndị ga-akpọ okwu ya n'okwu onye nzuzu. Ọtụtụ ndị ga-akpọ okwu ya n'okwu onye na-agwọta ha aka ya n'ọgwụ. Mana makwa na mara na ọkụkọ agwọtara n'ọgwụ na-esokwa n'ọgwụ ala. Makwa na mara na mma na-eri igu na-eri mma. Ya nwa amadi atala ụkwa ji eze. Ama na onwe onye zuru ka ụkwụ n'ebe senti nọ n'elu ụwa. Ọ bụghị onwe onye ga-apụta mgbe ya sị na ọya kacha mma. Mana eche m na ọ gwala ụmụ Igbo, ọ gwala ọha na eze nke bụ eziokwu ihe gbasatara ọgwụ ego ahụ ga na efere mba ụwa n'ụbọchị taa, ma ọ wugezi ebe niile. Ụfọdụ ndị dibịa na-amazi aka. Ahụna na ndị dibịa n'ụbọchị taa amawazile ndị amụma adịgboroja ma ndị amụma ụgha aka n'ụbọchị taa. Ụfọdụ ihe ndị ụlọ ụka na-emebu ha na onwe bụzi isi ya. Ma ndị ke na-asị nwoke ọbụla na-enwere njeri ise n'ọba akụ ya na nwoke a na ọ bụghị nwoke, na ọtụtụ okwu dị aṅa anyị na-anụgasị n'ụbọchị taa. Ya nwa amadi a atala ụkwa ji eze. Gaa ya ntị n'olu. Ịchọ onye ga-agwa gị eziokwu. Ọ bụ naanị okenye nọkwa n'ụlọ ego amụọ n'ọgwụ abụghị okenye. Ọkwa naanị onye nwụrụ anwụ ga na-edozi olu. Ndụ dị ndụ a na-edozikwa ha olu. Eche m na ya nwa amadi na-edozi ma ndị okenye ma ụmụ okorobịa olu n'ụbọchị taa. Gaa ntị n'olu ya. Ọkwa ị na-achọ onye ga-agwa gị eziokwu? Ngwa geenụ odegwu ntị ka ịnụ eziokwu ọ ga-agwa ka o si apịara gị ka akwa. Ịhụna na amamihe anaghị abịa wute okenye. Mba, o nwere oke si na nwatakịrị gee ntị ọfụma maka nkwughị ọdụ ka ọmụnwa na-ekwu ya, sọsọ m na-ekwu ya. Nee ndụmọdụ ọ na-enye ndị be anyị, nee ndụmọdụ ọ na-enye ụmụ Igbo. Ọ ya wee ịfụnanya. Nna asị na onye fụrụ Igbo n'anya, mana ndị ọzọ na-agwa gị bịa ka egbute atụ wute ebu na-eweta ọbara ka agwakere gị ka ịdị ka ibe, nye ka ị na-anwụ, nee ka ị na-efu. Gee ntị. Disemba eluwa. Achọrọ m ka ịlọta
na Disemba ada agwụ ọ glitters abụrụ gold. Ama m na Disemba alụla ebe a ọtụtụ ụmụ nwaanyị ga-arapụ onye kwesịrị ịnụra soro onye si obodo oyibo nata maọbụ onye bụ Benz. Ndị ji ịga anyị bụ Disemba gaba ji agba aka abịa. Ebidogo eri Septemba Oktoba na-esi ite a na-akwakanye mgbomgbo dị iche iche. Onwe ndị gbachala onye bụ oruru gbọcha udu akọmile gbọcha iboboro ma ọ lụrụ ọrụ eri abụ nwa dibịa na-agbaghalị ka dibịa eji eme nya bụ ite ka ọ wee lụọ ọrụ. Ọ mgbe ị gbọchara ibobo gbọcha oke ite gbọcha udu akọmile gbọcha oruru wee chee nye 4 months 5 months 6 months 3 months ọbụna ọ lụrụ ọrụ. Mgbe abụ ka nwa dibịa ya asị nke na-ata azụ ka amalibe melụ n'ite ga-alụrụ ọrụ. Mgbe nwa dibịa ya edubotezi ya na wee sị gị nga weta ego n'ihe wetakwu ego na ọ nwere ibe nya ya ewetakwu ka nya tinye ọ bụ n'ime unu ka ama na-agụ ibe a ga-eweta ewe tinye ebe ahụ maka na agba nwa ogbenye ibe mere wee bụla ọgaranya sị ka nyara ka nyara. Mgbe abụ ka nwa dibịa ya eji wee baa n'ime abịa. Kedu ebe bụkwa n'ime abịa? Ụfọdụ bụ na mọchụwarị ka ba ga-aba. Kedu ebe a na-achọ? Ọkpụkpụ mmadụ, achọba ọkpụkpụ agadi nwaanyị, achọba ọkpụkpụ onye nwụrụ na asidenti. Kedu ebe a na-achọ na hospital? A na-achọ akpa nwa placenta nwaanyị. Kedu ebe a na-achọ na hospital? Rapa nwaanyị ji wee mụ nwa. Kedu ebe a na-achọ na hospital? Nwatakịrị amụrụ analụ ekwuyalie nya bụ nwa sị na nwa nwaanyị anwụrụ na kulu ozu kunye nwaanyị kulu nwatakịrị jebe be dibịa. Nwa dibịa were ndị mkpụrụ obi nwatakịrị ma were pasị nwatakịrị wee tielu gị n'ite gị isi na ọ nọgo 6 months ma ọ lụrụ ọrụ. Esepụ na ọ nọgo 4 months ma ọ lụrụ ọrụ. Ite gị wee gbapụ ọsọ. Agbara ngesi gị na onye ji enyi wee kwụọ ọnya na ma mara anụ ọzọ ọ ga-amata. Mgbe na ite gị gbapụrụ ọsọ o jejide na klayant ga-akwụ ụgwọ ọsịsọ. Ilozo na futbọọlụ ịgbalụ na-arụ aja bụ mgbe aka mgbe eri futbọọlụ ahụ bansụkwa bak onyu. Olu onye anụ Disemba oge onye anụ ji ya eluke oge onye anụ moto dị iche iche. Congratulation a na-ewu n'ebe niile onye ugo nke ya postuo na Facebook. Congratulation ndị na-atapụ a na-atapụ and one tapas. Ụmụ nwaanyị arapụ na anụ ụdị kwesịrị ịnụra isebe n'oji ịga anyị ịgbọla oke ite wee kpata ego ịmagbu n'iru moto ya gbaa your boyfriend si ya na ịdịgo fedọ chọọ ofu allegation ị ga-ebu ya ibe ọ na-ada eme ị ga-asị na ọ mere n'ọnya mere iji wee dị fed up with the relationship na ga achọọzi maka gịnị na Disemba elugo ọsị gị n'uhie n'utens na nye echenjigo life ya. Ọ bụ ndị abụbụ ndị ahụ a ga-agba onye ji ịga anyị nwa dibịa tinye aha ntị si ya na ọ bụ na oyi izuzi ya nya bụ nwaanyị bụ ochongolioko akwụna ọsị ya na ọ bụ na iyi izuche gị were ha ntị a ka irichata arụ ya ka echetala m ka mma oke ite gị ka ọ na-agbosi ike. Nwa ji ịga anyị bụ ebe ọ chọrọ bụ ebe obubu na ego ya esi wee pụta. Mbọsị isisi agbalị ya nya ọ ga-agbụ ya kịm na ntị mana ọ chesi afụfụ ọ ga-ata wee kpata ego. O bulu nya bụ ibe ọ debe o jee were ha nki chebe gị mbọsị ị ga-abịa unu niile a na-amagbu. Disemba elugo maka na ị chọrọ iyi wig 350,000 ị chọrọ iyi woman hair 400,000 maka na ị chọrọ ego iPhone 14 na-ewuli unu geta 1 million plus iPhone 13 Pro Max. Ị chọrọ onye ya ego igi moto udodị ị ga-afụsịfa maka na onye kpọsa onye dịka ọ dị ya abịakwagolu ọ dịka ọ dị kpọsa dịka ọ dị ya abịagolu. Unu niile a na-amagbu onye ọbụla chọrọ igbu oke ite. Ibe kachasị ewute m bụ the rate ndị be anyị jiri amagbu n'ime native doctor kịta. A sị m ka njụ bịa unu ọ bụzịkwa the gods na-akpọ unu ka unu jizi aka unu akpọ the gods ya bụ ibe dịkwale m ọnụ. Ọ na-abụ nkwuwekwu otu a obodo asị na mmiri enwele dịkwa jealous obodo asị na mmiri enwele dịkwa nkewa kama aba asọkwa gị gụọ anya kama na ozi na-ezili m nya ka mma na-ezelili. Maka na egwu abụcha egwu rọ n'ọnya na-egbu okenye mana egwucha anụ rọ n'ọnya na-egbu nwata. O nwere onye ihe ebele m na-emelụ nwaanyị ike ukwu na-abụrụ mbọsị ọsọ soro n'ime abịa ọmalụ na ike ukwu abụrụ achievement. Kedu ebele m na-emelụ nwanne m gwachala oke ite ya ala na-abụrụ ibunye nri nlibolo elibo
nwa na-agwa m nyiketegolo kalịnka nselechi ni ọ na-eyichi n'ọtọ nne na-anya na akpa m mbụbụ 100 naira kagolo nka maọbụ 500 200 nna adịghịzi eyuzu nwee nunye ka o were gote nu biskit maọbụ ka ọfụ ume ọnwa mmiri ọfụ ume wee na-aga na-atụ ụtụ ile na-elikwa o nwere ibe mma gwa unu jisie na ike ụmụ nwaanyị na-eluzu boyfriend ba maka mmụ ji ịga na-eluzu unu boyfriend unu na-amagbu na ya afụ ndị ya eji akpa nwa gị wee na-agba ọgwụ na-afụ ndị ga-emenụ gị na ịma mmụtazi nwa n'ụwa gị ọzọ ọ bụ na ịmụ nụa gị ọ bụzi alụ na ịma mmụ nwa den ụmụ okorobịa na-ejezi ebute nya bụ oke ite ma udu akọ mmiri ga-eje ụkwa ndị jeli ebute ma o legoluga maka na o welu m anya na ọ bụrụ na isi na mmiri na o nwere ibe mekọtara unu ka oke ite lụọlụ gị ọlụ o wekwere m anya na ọ bụrụ na aja na dị na be nna gị na o nwerekwa ihe mekọtara unu ka oke ite lụọlụ gị ọlụ o wekwanyere m anya na ọ bụrụ na chi gị na-asọ ọgwụ na o nwerekwana ibe mekọtara unu ka oke ite lụọlụ gị ọlụ mana unu niile ga-asị na mmiri enwere odi jelos na mmiri enwere achọrọ ka ịkpata ego egbuchirekwa m akụ na ụba si mmadụ akpata na ndị na-amagbu n'ime native doctor onye egwugide ụka ọbụna members adịghịzi abịa na chọọchị ya onye eje na-azụ ụlọ be nna ya ọfụfụ osisi dị n'azụ na be nna ya ọma anya akwa ọcha ma anya akwa yelo ma anya kalakala sta o bido na ọgọwana obido advertisement na social media gbagị nge bịaba ọgbụgba aba gbagị nge bịaba ọgbụgba oke ite na igbo bụ na ya na-eme mmadụ odogwu onye lugide ji ga ya elugide ọ bụrụ na ji ga ya adịghịzi akwụ ụgwọ o bulu laptọpụ ọ debe n'ala ọ magbute ọ jee lụọ agwụ bulu ọfọ ma akwa ọ pụta na soshal midia ba niile bụzi ndị niile na-agbazi oke ite ma o ruru ma udu akọ mmiri o jiri gị na-agbazuo ọrụ nwa dibịa jizi 5,000 mbido afọ izizi ya bụ 5,000 ka o eji wee gbara afa osi na 5,000 ọmaba 10,000 osi na 10,000 ọmaba 15,000 osi na 15,000 ọmaba 20,000 osi na 20,000 ọmaba 50,000 ụfọdụ n'ime fa jizi 200,000 na-agbazi afa tata ụfọdụ n'ime fa jizi 300,000 na-agbazi afa tata maka ị na-anya efozi ama nchọ na ọlụlụ ị na-anya efu moto n'ọnụ ọ na-agba ọma bụ grade na ọgbụgba afa ọgwụgwọ oke ite bụzi ibe jizi agbazi oke ite bụ 1.5 million 2 million ụfọdụ jizi 3 million na-agba udu akọ mmiri ma igbo bụrụ a na-achọ ibe na-akpa onye na-achọ ihe ị na-amakpu ị na-eje agba oke ite maka na ịbụlụ na dibịa na-agba moto ịma mma na o ji ga-agbazu ọlụ mgbe ị gbazinere ya i wee nọ ọ bụ na ị chọrọ iji mmadụ wee gbọ nya bụ ọgwụ ọ bụ na ị chọrọ iji paasị mmadụ ọ bụ na ị chọrọ ịlụ ebe a na-alụ ịma na ịgbọsi oke ite ị na ọgwa iyi oke ite ga-ama nlụ ọlụ olesi na ịlụlụ ebe a na-alụ ijenije wetanụ paasị mmadụ tinye n'ime ite ọ wee lụwa n'ọlụnụ maọbụ ijenije wetanụ nwatakịrị amụrụ ọbụ maọbụ jee weta plasenta nwaanyị ji wee mụ nwa maọbụ jee weta ị na-ajụ ibe me na oke ite ga-alụ bụ ọlụ akọwebele gị ebe a na-alụ ihe me na oke ite ga-alụ bụ ọlụ ndị ka na-enene ụlọ nwa dibịa alụlụ maọbụ moto nwa dibịa na-agba ọ bụ ego na ọ natara mmadụ 100 ka o ji wee gbaa moto ọ natara gị 3 million nata onye 3 million n'anya mmadụ 50 ego one ka ọ bụ o weli ego moto ị na-asị na nwa dibịa na-eme ọfụma na ọ na-eme gị ewe jisie na ike ibe gụkwara gị ibe sọlụ gị kwụkwa nya bụ okwu na-ekwu na ibe mma agwadebe gị bụ na ndị bụ onye lụrụ nkịta wee gote enwe na ibe ntụfu ka dị na be gị ọgwụgwọ ọgwụ abụrụ omenala anyị ọgwụgwọ ọgwụ abụrụ omenala Igbo ibe bụ omenala Igbo bụ ọchụchụ àjà asọ gị mebe omenala ka ije gbọba ọgwụ ịgbọsi ọgwụ mgbe emesịalụ ị ga-ama na ọgwụ ịgbọrọ agbọ ga-adị na-eche gị ọgwụ ego onu ndị gboo na-agbara ọsọ nyakụ niile dubegara kịta onye ọbụla chọrọ ibute ike mgbabutewe na ike nyawa moto Disemba elugo ụmụ nwaanyị dịkwa chiafọ maka ego eji unu wee lekwa oke ite na-adịrị alụ ọlụ eli 6 months nke ga-eji wee lekwu ya oke ite na-arụrụ ọlụ eli 4 months nke ga-eji wee lekwu ya jisie na ike na Disemba elugo a ga-eji gị wee gbazuo abịa onye na-aghọtara ibe a na-eme ewele ya mezuo ibe a na-eme ụfọdụ ga-abakwa civil society maka onye ọbụla chọrọ ibute ike ibe dịrị gị mma kpọọ mụ ibe dị gị mma wee n'ọnụ gị ikwusịa ọ dị na be gị ịma ngwa m ya n'iru m ọ bụ na ịka obi ịfụ m n'iru m ịgba m ya ngwa okwu ka m gba gị na ọ na-agba bụ okwu ewee bụ ọsịsị ya ekenekwe m